Dalo. Ndị a na-asọ n'obodo akpọrọ osu. A na-anabatakwa n'ụlọ ụka. Nya afaje ụka na-anabatakwa. Onye ka yikwu na ụka bịa mezie ife niile ahụ because na ịbịa n'ụlọ ụka ama achụpụ ya achụpụ na ụlọ ụka bụ ụlọ ụka Chukwu. So osu jegodo ụka. Ije ụka ịnọdụ ana ebe sọrọ. Ama achụ ya. Ama achụ n'iyi. Na ọsụsụ a na-asọfa bụ n'obodo. Ọ n'ime obodo. Ada asọfa asọ n'ụlọ ụka. Mba. Igbo mụlụm Igbo ndị ọma nji abịa ekenekwa m unu ọzọ asị m ebe onye na-enene m udo dịlu nwoke udo dịlu nwa biko na m okwu nji ebe n'ụbọchị nketa bụ okwu a na-akpọ maka osu. Yes, because ever since a na-ekwu maka osu ọnụ I've not really seen somebody onye pụta with his full chest kọwaa ihe bụ dị osu ka esi abịa ka esi emenya bụ ihe. If I know that ndị a na-akpọ osu kịta abụọzi ndị ahụ bụ ndị a na-akpọ osu mgbe gboo. Maka onye pụtazi kịta asị na onye ahụ outcast ka ihe ome o ji ebulu outcast. Eziokwu na osu a na-azị ewu. Mana according to this man ọ sị na ndị ahụ bụ osu mgbe gboo mụtachala ụmụ remains osu till today. Mana ụka bịasị na onye ọbụla bụ gịnị bụ ofu na onwe ihe dịka osu. Because ihe a ka ihe amata ka mmadụ si abụ osu. Ka ihe mee mmadụ meta ọ bụrụ na onye abụ osu. Ka ihe mee ndị apụtasị na ndị abụ osu. Ka ihe onye ahụ mete. Maka mụsụpụ na-ekwu osu does not know ihe mmadụ amaghị ihe mmadụ ya bụ kọmitii o ihe mmadụ ya bụ mee ihe ya eme obodo echi na onye abụ osu. Ị makwa na even in the midst of mmadụ ịbụ osu ahụ nwoke a na-akọkwasị na anaghị enwe osu n'ụlọ ụka. Na ebe onye osu nọ ka mmadụ ya nọ mana apụtazi n'ụlọ ụka mewe ihe bụ osu, which means ụka bụkwa na ụka bụ ụka. Mụ na ezi na ọ na-akpọ onye apụtazi ya n'izi kpọsa ahịa onwe onye ya egwu ya achọla ịnụ nwa achọla imekọ ihe onwe ndị ha na ya na-emekọ ihe maka na akwata gosi na onye abụ osu. Mana ọ bata n'ụlọ ụka a na-anata olili osulibie nata olili ma o tozuo ịnata olili ma ọ nọrọkwa n'ime gracia ịnata olili osulu nata olili. Mana apụtazi ya n'ezi n'ihu ụwa asị na osu ka onye ahụ bụ. Achọrọ m ka unu nene vidiyo anụnwa ka unu nụ ihe this elderly man na-ekwu concerning osu na ana Igbo anyị. Because this thing will widen your knowledge of understanding. Ịmakwa na for now ma nwere ihe bụ osu. Ihe a na-akpọ kịta bụ afa ma ndị ebuchara ebubo na nweghị isi. Enene vidiyo anụnwa ka unu mụta ihe na ya n'ime ụbọchị nketa. Mụnwa bụ Mike mmadụ egbu na mụnwa bụsi okenye kịta nke ndị ụmụ ike Igbo. The oldest man. Yes. The oldest man n'ụmụ ike dị ugwu n'ụmụ eze Chima. Ife na-agbagoju anya ka anyị chọpụta n'aka gị. Mgbe ọbụla ka anyị na-anụ maka osu mana ọ bụrụ mmadụ niile ghọtara ife gbasara osu. Anyị wee sị na anyị ga-abịa ka inyere anyị aka. Ebe ọ bụ na ọgụnwa bụ oldest man n'ụmụ ike dị ugwu niile ị ga-aka anyị ma gịnị bụ osu? Na nwere ife ọzọ na-abụrụ na-eji mmadụ wee gọọla alụsị. Ya bụ osu bụ onye ewelu gọọ n'alụsị. Osu bụ mmadụ ewelu gọọla alụsị. Mmadụ eji gọọla alụsị. Ya ewelu mmadụ wee gọọla alụsị. Etu esi ewelu ma ewu ma eshi ma ife niile wee na-agụ. Then ewelu mmadụ gọọla alụsị. Eluzie ebe afọ ọnụwa nwaanyị onye a bụrụkwa osu. Nwaanyị ọnụ ga-abụkwa osu. Amụọ ụmụ afọ abụrụ osu. Wee na-multiply. Okay. Ya bụ osu bụ mmadụ ewelu gọọ n'alụsị. Gọọlụ alụsị. Okay, mmadụ ewelu gọọla alụsị. Yes. Ọ bụrụzia nwa alụsị. Ọ bụrụzia nwa alụsị ahụ. Ọnya mere ndị mmadụ ji asọfa asọ. Ibe eji asọfa asọ bụ because na-eji gọọla alụsị. Ọ maka na-eji gọọla alụsị ka eji asọfa asọ. Ya na ndị mmadụ ama na-emekọsị ife. Ya na ndị mmadụ na-emekọ ife fa na-asọfa asọ. O jidegodo ife n'ebe ụfọdụ ede egofa ife. Ọkpọgodo afịa ma egu ya. Ọ dị ma ndị na-amarọ. Ọsọsọ onye na-amarọ na ọ bụ osu. Yes. Ga-egu ya afịa.
mmadụ na-akpacha anya chọọ ka ya bụrụ osu. Mmadụ ada akpacha anya n'ọfụ ndị aka peneta ka e eje golu wee gọla alụsị. Ndị aka peneta bụ ife dịka ndị na-enwere ego. Ndị na-enwere ego. Ndị na-enwero mmadụ. Na-enwero mmadụ. Akpụrụsị onye a wee gọọ n'alụsị. Akpụrụ ya gọọ n'alụsị ma ọ bụ na o nwere ife onye a eme ele ya. Ndị chọrọ ego iji mmadụ gọọ alụsị egoli ya were eje gọọ alụsị. Oke, onwe ihe mmadụ kọmiti na be ha. Yes. Ndị obodo fe ele ya. Ele ya. Na mgbe gboo. Mgbe gboo. Ndị chọsị ịgọ mmadụ n'alụsị egolusi onye ahụ. Egoli onye ahụ. Wee je gọọ n'alụsị. Wee je gọọ alụsị. Ọ bụrụ ife mmadụ na-akpacha anya chọọ ka ya bụrụ. Mba bụrụ. Ọnwụkwanụ ka mmadụ nwere ike isi gbakwulu arụsị ka arụsị chekwaba ya ka ọ bụrụ osu. Ọ bụrụ na ife dịka na izu ori wee chọba ike nwude igbu iwee gbaba na okwu arụsị ahụ onye a na-achụ ya agbachighị azụ bikọz gị nwa gbaba na okwu arụsị ịbụrụgo osu. Onye agbabata na arụsị ka arụsị chekwaba ya ọ bụrụgo osu. Abụrụgo osu. Onye na-achụ ya ma abakwanụ ọ ya agbachighị azụ maka ọ bụ onye nwa abụrụkwa osu. Ịbụrụkwa osu. Asọba ya asọba. Ịkpọba afọ nwere ya ego. Ịmụta nwa nwaanyị nwere ya ekwenụ ya. Ibulugodu nwoke jee ịnụ nwaanyị. Mba, ihe jee ịnụ onye osu. Ihe achọbakwa onye bụ osu. Maka na ama anabata ya. Maka ama anabata ya. Ọ dị m ije na township elu ebe a na-amarọghị ike ịlụba nwaanyị bifo amazi ọ dịgo late. And nwaanyị ọbụla ịnụbara abụrụgo osu. Ọ bụrụgo osu. Otu ọ dị taa aka na-agọ mmadụ n'alụsị. Ada agọzi mmadụ n'alụsị. Ndị ụka abịago fight ya mebie ya bụ ife ndị obodo wee fụkwe na ọdịmma wee na-asị na-akpụchapụ osu. Chelụkwa ndị ụka bịazi wee mebie ihe gbasara osu. Ada agọzi mmadụ n'alụsị. Ọsọ ndị agha ogbo. Sọsọ ndị agọgo n'alụsị bifo bụ osu. Ụmụfa bụrụkwa osu sọsọ fa maka bụ osu. Ụmụfa bụrụ osu. Mana onwezi ndị aka na-agọ n'alụsị maka na ụka abịago. Ogbuechidalụ. Na mmadụ niile bụ ofu n'iru Chukwu. Na mmadụ niile bụ ofu n'iru Chukwu. Wee kwụsị ịgọ ndị mmadụ n'alụsị. Ụka amakakwanụ. Ụka amaka. Daalụ. Ndị a na-asọ asọ n'obodo akpọrọ osu. A na-anabatakwa n'ụlọ ụka. Nya afa jee ụka na-anabatakwa. Onye ka anyị kwu na ụka bịa mezie ife niile ahụ because na ịbịa n'ụlọ ụka ama achụpụ ya achụpụ na ụlọ ụka bụ ụlọ ụka Chukwu. So osu jegodo ụka. Ije ụka ịnọdụ ana ebe sọ ya. Ama achụ ya. Ama achụ n'iyi. Na ọsụsụ a na-asọfa bụ n'obodo. Ọ n'ime obodo. Ada asọfa asọ n'ụlọ ụka. Mba. Mana ọ nwe ife omimi dị ebe a. Ife dịka n'ụka Anglican. Ebe a na-abụ na-enye oriri nsọ mmadụ niile a na-aṅụ n'ofu iko. Osu bịa ụka aya egbochie iso ibie nwa n'ofu iko. Emegbochie. Ada akpọ oke onye bụ osu n'ime ụlọ ụka. Ada akpọ oke onye bụ osu n'ime ụlọ ụka. Ọ bụrụ na onye afọ etolugwe ịnata oriri nsọ ọ ga-anata oriri nsọ. N'agbanyeghị na ọ bụ osu. Anyị achịrịgodu ka ndị ọzọ lisia maka na ọ bụ osu mba. Mana mgbe afọ ọ ṅụrụ n'ofu iko a ndị na-abụrụ osu nwụkwa n'ofu iko a onye ọbụla abụrụgozi osu. Ọ bilivu ndị ụka na enwere ife bụ osu. Ndị ụka ekwetara na ọ nwere ife dịka osu. Enwere ife bụ osu. Ndị omenala mana ji egọrọ alụsị. Ndị omenala mana eji mmadụ gọọ n'alụsị na-asụ ya asụ. Mana ndị ụka ekwetara. Mana ndị ụka ama nkweta. Ndị ụka na-anabatafa. Na-enyekwufa ma oriri nsọ n'ụlọ ụka. Na-enyefa oriri nsọ. Ụka bakwala anyị uru. Fanwa bụ nwa ndị isi ndị ụka n'ebe ụfọdụ. Na fanwa bụsi ndị isi. Ndị ụka ebe ụfọdụ. Na ndị abụ osu. So na ndị isi n'ụlọ ụka. N'ebe ụfọdụ. Anabatafa. Okay. Nke ọzọ bụ ọ ga-adị mma ma asị ka anyị nachinyekwa na omenala ya kwadoro ịgọ ndị mmadụ n'alụsị. Na-ekwu ya ekwu ụka win gonu na onwere ịnachi azụ ọzọ ịnachi azụ ọzọ bụ ịba n'isi n'ọchịchịrị. Ịnachi ya azụ bụ ịba n'ọchịchịrị. Ịba n'ọchịchịrị. Anụ ka ndị ụka na-akụzi ka a ghara ịnachi ya azụ. Maka anachi yakwa azụ afụ niile fata abụrụ na nkịtị na-abụ. Ewerekwa mmadụ gọbakwa n'alụsị. Ewerekwa mmadụ gaba n'alụsị. Ife tọm obi ụtọ bụ na ị gwara anyị na nọ mgbe ndị ụka ji bịa ka eji kwụsị iji mmadụ gọ n'alụsị. Kwụsị ife a kwụsị erika ekwụsị igbu ụmụ ejima
akwụsịkwa ibu ụmụ ejima ma ọ bụ onye bụ ụzọ pụọ eze enu ma onye bụ ụzọ pụọ eze enu akwụsịkwuru ya akwụsị ebe ncha ife ụka mere anyị n'ala Igbo erika orika ụka ma ife ọma daalụ na Naịjirịa enwere iwu megidere ịkpọ mmadụ osu gọọmenti apasịgo lọ gọọmenti Naịjirịa especially nke Eastern region na ime akpọ mmadụ osu na o nwere ozi ife bụ osu nke a bụ gọọmenti na ịkpọ mmadụ osu na o nwere ike ịgba ya akwụkwọ atụ anyị nga fine anyị then ndị obodo eṅomiribe okwu ya obodo dị iche iche na-akpọzi nzukọ wee na fe ekpochapụgo osu mmadụ akpọzikwa n'ibi osu n'obodo ụfọdụ gasị ebe osu dịrị maka na o nwere ofu obodo n'Imo steeti n'izuụka gara aga kpọrọ oku ndị ụka kpọọ ndị obodo oku fa wee kwue na nwere ọzọ onye bụ osu a na-emezi ebe dị iche iche ka e wee kpochapụ ịkpọ mmadụ osu mmadụ nche ekwetago nkịta ka ikpochapụ ebe ahụ na ọ dịrọ mma na osu adịrọ mma ka a na-akpọ discrimination ọ dịrọ mma onwe ndụmọdụ ọzọ ị nwere ike inye anyị gbasara ife gbasara osu a ndụmọdụ ọzọ na-ekwu bụ na Chukwu kwere na mmadụ nche niile bụ ofu n'iru ya and ebe ọ bụ Chukwu na-enye ndụ ya na-enye ọganihu ka mmadụ nche niile kweta ikpochapụ osu dị mma ka ekpochapụ ya ka onye mmadụ niile bụrụ ofu ka mmadụ nche bụrụ ofu daalụ mana ndị a na-eme na fada ekwenye n'ife ndị ụka na-ekwu na ọ bụ nke afụfa kwenye na ya ka fa nọ na ya fa ya ekwetakwanụ ka ekpochapụ osu fadị na minority onwere ife ya emenwu fadị na minority onwere ife ya emenwu maka fadịzi one na one ife a na-ekwu fa ya ekwusi ike eje ede n'akwụkwọ naba bịa ede ọwụwa ka ọ na-ede n'akwụkwọ ike na o metinye dị ezigbo afịa ka ghara ịma na ọnya na-ede maka nga dị ya so na ebe enwezi ya ka m jikwa bụ na ike agwụgo discrimination yes afaja akpọ mmadụ osu na fa ya etinye ọnụ naanị fa ma abịa sị na onye abụkwa osu onye a ejebe nga onye akwata ndị eze ụfọdụ ji ekpochapụ ya n'obodo fa ekwuo na ya emegụkwọ akpọ oku eme ka ya announcement public announcement na osu agbụgwụkwọ na ekpochapụgo osu na mmadụ niile abụrụgo ofu mmadụ nche niile abụrụgo ofu ndị eze omenala na-eme nke a kịta mana ọ ka nwe ndị na-eme nwoke chọọ ịnụ nwaanyị eje jụba ese asị na nwaanyị na ndị be nna ya bụ osu nwoke ahụ agbafelu yes o nwere ndị na-eme etu ahụ nwekwa ndị na-eje anụrụ were okwukwe jee nụrụ nwaanyị na osu asị na alụsị agha nwere ife ọ ya eme mana ndị ya eme nke a ya bụ ndị ụka ndị ụka na-ewere okwukwe ka obi jee nụrụ nwaanyị n'ebe ahụ jee nụrụ nwaanyị ebe ndị osu nọ and o nwere ife alụsị ya eme Igbo shide eme ikwusigo na nwa na mmụọ nsọ amen. Ana m ekenekwa Igbo niile na-asị ebe na-enecha vidiyo a ka bawa na-arụ na sọskraịbụ anyị na chanel anyị ka bakwa na-arụ na-agba notifikeshọn gị na chanel anyị ka bụkwa na Igbo Channels TV na nke a ji wee bụrụkwa Igbo Channels TV nọkwa na Facebook na YouTube. Ana m anya na-ekenekwa unu maka 10,000 subscribers anyị nọ ya n'ụbọchị nke tata. Anyị na-ekenekwa unu mmaji pụrụ mmaji ndị niile na-eshi ya ndị niile na-asọskraịbụ na anyị na-asị na ọ adịla onye ọbụla na mma. Igbo nwere m Igbo ndị ọma njem ọnụ ka anyị nweenụ mgbe ọzọ.